Wane maro bungana Wane maro kana lotano Osimi na you go die No food for lazy man Even ya lotali koyeli Onwe laki konje bia Agba no ba bobo Onya malo yun le bonya Kobo du sele mungo Leni ndi le nyele maka Nyabu ndi nja bamba Nobu ochava nobia kaba jemeli mogo Wonwero nyele go deva Ogwe go ba gbata na mbo kaba jemeli mogo Isa kalava kwa wo Onya kamu nekutiva Aya kamu pioneer Apotali no bumbo Mbe nweli phone Webaba no yemo pioneer Wono India Eba bu koda patakia Yemalwa na call Okolo magege Yema ni nelwanya Adi mu busy Obela kampoye Yegwe nwana mogo nedema Nwana mogo bia Nwana mogo dugwa Nwana mogo dalo Nwana mogo dugwa Mana mboje zaba mukolo Nanya mene lozi Egwe vanwela asilisi gwemu Vakolo pioneer Na wabegu neti Na wabegu begu kai kai Na wabegu begu mbulumili Na wabegu begu be Abaputa novu mbos Ista kuniru Fonu mwana Mwete fonu mu Obolo ne pioneer Ezo mwogodogu Okaniru ya bochimili Mwana mogo nede mma Mwana mogo mukunili Mwana mogo dugwa Yaka mo pioneer Oya modora namu Mobodo hibo mogolia Obolo magege Emu account Nanya no yiteli mego Egede Omeleme Yeepo Mbe nwata account Onwe teli mego Semo baga studio Kanja polichi mego Na be nelu ganya Obu na akala kam di mego Aputa lovu mbos Ebe deli olili Pastor bulobia Ena no ya sumugu Juje gwobono Na kopo onye mma Onye muma n'obio Papa mwejima Noka lugu Pastor bata Osya na chukwu sanya nwuna mwanya Nanya mbeji sebono Akpo mchuje gwobono Mwobu mata kilini munu Muna aba na mba Na mmajo pastor wese Akpo mo pastor Okwa madu del Bible Kwane ndi ocha Nobo ba mwete luka Pastor sim yes Ajol mo pastor Okwa chukwu galije nenu mmiri Pastor si yes Ewa Ajol mo pastor Chukwu meli melo wo mmanya Pastor sim yes Ibe chukwu de na Bible Nga nwuga no ka avoyi Obu no one bottle Yeve na nwudebe Ngi nwuti abe n'ebe ahụ Ngevu mmadụ ibe gị n'anya n'anya otu isi fu nwe Nge kwụba aka ya ọtọ Nge megide na mmadụ Egwu ekwane mmadụ gbulu
na anya ukwu n'ọbịa ka ijikọ nwanne gị egwu edutego oyibo chọmekọnya mmemme nwa na-alụ ndị iwe nwa nọrọ nwaanyị achọ mma ojilibi ya papa Chinemeze nwanne Ugochukwu oge agwọba bụ obi odogwu na Porto Novo egwu manwụ na ọbawọlụ gị oge agwọba bụ bilio ije ego siri ike nne m ụlọ onye bụcha anyị ike n'eli ya papa m ụlọ onye bụchi nwojali ya odogwu odogwu n'India ego miliki n'eli nwanne so n'idike a na-enwere ọnụ ọga n'udo ahịa egwu ka egbu ihe mụ odogwu n'India si ọba payonia ahịa egwu ka egbu ihe mụ ezi maka spoiler nwanne payonia onye mmebi emebikwana mụ na ndị egwu spoiler odogwu ọbịa spoiler odogwu ọbịa ka ndị ekene gị n'obu ugo ya bụ agali mone ikwu gị dọra ma na mụ famili gị ebe bụ agali monini ndị a ezi maka ụka lat ya bụ ezi nwanne gị ọcha bịara ụwa n'oji alati nwa Igbo egwu ede n'ọga n'udo alati Emeka agali monini ndị a ka nje nwere ekene ka nkene ndị oyimụ babụ ndị na-eme m mma egwu nika nwa aja ya bụ mgbogbo ije ebi nwe m ọgụ ka ọ gbara ọbala bụ ka na m igwela bụ ka ebi nwa aja ekene ka mụ na-enyezi gị nwa aja Emeka iji agwọba ma na-eme nwa ọganyala tiju ọdụ onwere ike nne ya nwe akwụ ka akwụ nwa ọganyala bịa n'obodo Igbo ana m aga n'udo ana m aga n'udo ahịa egwu ka egbu ya mụ obe adị m mma onye na-achọ nwaanyị aga nụ nwaanyị onye na-achọ nwunye ga-enwe nwunye onye na-azụ abịa ya zụta onye na-achọ ego ya bụ ego obuga bụ neduga ya bụ orimiri ndị a ya bụ ọgbọ m si kpọvedechitapọ gị na-anapụ na-eme nwanne juje gwu ọbọnọ ya bụ abụka nna m chọmekọnya mmemme nwa na-alụ ndị ibe ogwe ego ke na-egwu ịba nwa n'ụlọ nwaanyị chọọ m ije ego siri ike mụ na onye na-egwu n'egwu ọgwa mụ na Chineke n'egwu egwe nwa mama ịghọta mụ na-egwu ebubepụta egwu mụ na-elaja ebebula aja chariza ni anamụ chariza ọda anamụ otu iwe bụ m olu mana bezi n'ọma mbala charizi ya ka ọgba chariza echi m mgba ọgba na bezi n'ọma mbala tutu nzu agwụla erio edobu gọbadegwu ya bụ man on top Emeka edobu gọbadegwu ya bụ man on top a nne m ụlọ onye bụcha anyị kelele papa m ụlọ onye bụchi mojali egwu ha nwa m ọmịwata nene ya Monday baja bebola aja kaina onye goti marụ nwanna onye goti marụ oya ka m nwanna
ezi maka boy nwanne gị nwanne mmanị ndị a ezoghị m gị gbata ọsọ n'ụlọ ka eji ma amala n'ụlọ ka eji ekwuni mmadụ ka eji ka onye nwe mmadụ aka eji ibe emekete chike lụwata mekpele asị tuve tuve chike lụwa bụ nwoke ọ gara ije n'elu mmiri o meli mmiri ọgwọ mmanya ebe anya oti mmarụ Ifeco Nigeria Limited ebe anya ezi agwụmụ Ifeco na ya dị Ifeco Nigeria Limited ọnụ otu n'ovo ebe abụ ka ịdị kpata ka anyị Sịgbọba Kinjudi ya bụ onye egwuchi ọ bụ ezi ọyị mụ ya bụ Ifeco Nigeria Limited ọ na-ekele Kinjudi chọrọ maka sabi boy ibe meme sabi ibu ụzọ ọgwụ dọ aka mgbe o ji isi ike mgbavụ ka iji nyere m aka chibu ụzọ ekene Sịgbọba Mandela ezi nwanne gị ezi maka ezi ọyịmụ ya bụ koisi ntịkwa isi ebulogbo ebe ọnya na-eche ibe menụ ọnya na-eche nwagbulevi na nwa ya na ịma ha ji gọbọ ya bụ ịma daadị elele nwite mba alịka gbodogu eruju nwe ike dansa inweli nụ nya lọbịa n'ụlọ ụmụ ike dansa Sịgbọba na monde